nne kom. Amara m kamgbe m si lọta ebe niile na-agba m kịtịkịtị na-agba m kịtịkịtị. Anwụ ka nkụ. Kọda ya akọda. Ehe, ngụwa akọwakọ. Ah, chief landlord. Otokiri Jesu. Land ebe ebe amem. Ime ọ n'ụlọ ọrụ na-akwụbeghị ụgwọ ka ị nọ na-eplay your love. Ime ọkụ ma na ya ga-eme ọnwa 6. Izu abụọ na-aga izu abụọ akwa ga-eme na ọnwa 6 ị na-akwụbeghị ụgwọ ụlọ. Ka ibiri nga lekwe net m ịdọkasịchala lekwe glass m kọwasịchala chief Imo. Gị na nwunye gị ma gị anọ outside na-eplay your love. Ya akọ gị kọọ ya. Ha ihe m na-enye gị na ọnwa abụọ mba gị na ọnwa abụọ otu ọnwa naanị ka m na-enye gị mbịa nga ọzọ otu ọnwa ya na-ekwube m ụgwọ ụlọ m tụpụ gị buga n'ezi unu anọ na-eke awa ka play weze love unu play nonsense otu ọnwa naanị akwụla m ụgwọ ụlọ m Chineke kpụkwa gị ọkụ ị na-eme ụlọ nwere ụlọ nkakwụ na-eko ụlọ nna gị nọrọ manwụ ịnụtala ụlọ ọnwa onye ochi nke ewe handrọba na atụla ememe ndị handrọba legalize onye ọbụla zi mewe ochi ma ma ihe wụ handrọba kedu ụlọ anwụ anyị ma nọ nga ama ndị anyị ọfrọnụ na-eko mmiri ọkụ nkwa ya kọọ m ihe kọga maka ga-atọla ụtọ kọọ m ihe kọdara m ebe ọchị gbada m ọchị